Igbo bụ Igbo a na-ekwugasị gbasatara alụmdi na nwunye na ihe ndị ya na ya na-abụdịgasị ihe ndị ya na ya na-abụghị gasị mikiti nwa agbọghọ kịta nke kpara aka di nwa agbọghọ ọbụla di enweghị ọzọ ị na-akọ di mana ihe eji aba ezinụlọ ijikwe ndị nne na nna anya sa amaghị nke unu si akwado ụmụ unu maka ibe ezinụlọ. Ndị nne na nna nwere nnukwu ọrụ. Gị bụ nwaanyị di nwoke dị ụkọ eziokwu na ndị ọgbara ọfụ kịta asị na ndị Gen Z ha nwere ike ife onwe ha n'elu ma ọfụ na efere mba ụwa esi ebe ahụ na iwu akwụkwọ mana ọda soshal midia dị iche iche afọ akọwakọwa fọ ebe ahụ a ga-anụ nke ahụ dị mana mara na nke bụ eziokwu na nwoke azụrụ ọfụma n'ụlọ o wee gịnị ya na-abụ wee kọọ ọzụdụ mmụọ ọsọ ụmụ n'elu ụwa ọwụbọ na ọ na-abịa ịba na kichin ịba n'usekwu ọ bụrụ turu onweghị ịba n'usekwu onweghị ife ichi were apụta ọsọ na ọ bụ indomi nwoke ejikwa afọ ha egwu nke a zụkwara ọfụma n'ụlọ n'ụtọ ofe onugbu n'ụtọ ji agwọ n'ụtọ akịdị nụkasị ụtọ ụmụ ihe dịgasị aṅa maragasị ụtọ ofe dị iche iche ọnụtazi ya a na-ekwu kichin na-akọ akọ ụlọ oriri na ọṅụṅụ ebe anyị eje gota nri ebere gị na-emekwa m ebere gị na-eme m na ndị nne na nna anya nyekwana ụmụ unu ndị nwaanyị asọkwa na aha azụ nwoke nyebekwa na ihe ha ji aba ezinụlọ kachasị ihe gbasatara afọ nwoke nkịtị n'ime unu na ọ gara ojecha abata ọbụna origo nri ojecha abata obi a na-amapụ iri nri unu na-amapụ obi ka ọsọ kere ihe ị na-esi aja isi aja rupụtasi abịa ribe marakwa mara na mgbe ọ bụzi ihe oyi niile oyi ibu n'ezi ka ọ na-eri ebere gị na-emekwara m erije nenezi ụmụ nwaanyị a na-elegasị nri n'ezi ịma ka anya dịgasị ha nekwa anya sa gị nwa bụ nwa agbọghọ netukwa anya na ọ bụrụ na nne gị anọ ọzọ chọba nwanne nne gị chọba nne gị mara ịba n'usekwu ọ matara too much mara ka esi nri nwoke sie ezigbote nri ya bute nwoke o richa ya ọ pụọ na-abata na mgbede ọ na-echekwube na ya eri nri ya ma ya naruo ihe ndị ọzọkwa sokwa ọbụkwa sọ nke a na-ejide nwoke mana afọ nwoke eji na-ewe egwu marakwa ọzụzụ ị ga-enweta tupu ịbaba ezinụlọ.